Ọ ka bụkwa m bụ Nwaada Adaeze unu onye na-ewetara gị ihe omume dị iche iche n'asụsụ Igbo. Na nke taa, anyị ga-eleba anya na mkpụrụ edemede Igbo dị iche iche e nwere, ya bụ abịdịị Igbo. Abịdịị Igbo. Ngwa, ka anyị bido. A, B, Ch, D, E, F, G, Gb, Gh, Gw, H, I, Ị, J, K, Kp, Qu, L, M, N, Ṅ, Ṅ, Ny, O, Ọ, P, R, S, Sh, T, U, Ụ, V, W, Y, Z. Ọ dị mma, eji m aka na ị sonyere m nke ọma dịka m gụpụtara abịdịị e nwere n'Igbo. N'ime abịdịị e nwere n'Igbo, e nwere ndị bụ ụda ume, nwee ndị bụ mgbochi ume. Ụda ume Igbo bụ ndị ahụ ọ na-abụ a na-akpọpụta ha, ị na-eku ume wee na-akpọpụta ha. Ụda mkpughe ume, ụda mkpughe ume. Nwekwa mgbochi ume. Mgbochi ume bụ ndị ahụ ọ na-abụ ị na-akpọpụta ha, ọ dịka ume a na-asụdo gị asụdo. Ọ na-egbochi, ọ dịka ọ na-egbochi gị iku ume. A bịa na ndị bụ ụda ume, e nwere a, i, ọ, ụ na e, i, o, u. N'ime ụda ume Igbo, e nwere ụzọ abụọ. E kere ya ụzọ abụọ. Otu n'ime ha bụ ụda mfe, nke ọzọ bụ ụda arọ. A bịa na ụda mfe, ụda mfe bụ ụda ume Igbo ndị dị mfe mgbe a na-akpọpụta ha. Ụda ụda arọ, ụda arọ bụ ndị dị arọ mgbe a na-akpọpụta ha. Ọmụmaatụ ụda mfe bụ a, i, ị, ọ, ụ. Cheta ihe m kwuru: a, i, ọ, ụ. A bịa na ụda arọ, ụda arọ e nwere ọmụmaatụ ha bụ e, i, o, u. I lee anya, ị hụ na e nwere ihe dị iche na ụda mfe na ụda arọ. Ụda mfe dị mfe mgbe a na-akpọpụta ha, ụda arọ na-adị arọ mgbe a na-akpọpụta ha. A na-ejisi ike na-akpọ ha, ọ dịka ị na-enye ugwu, itinye ike, itinyetụ ike mgbe ị na-akpọpụta ha. Ọ ya bụ ndị bụ ụda arọ. Ha dị arọ, the heavy vowels, the heavy vowels. The light vowels bụ ụda mfe. Ọ dị mma, anyị ga-akwụsịtụ ebe a. Okay, ọ dị mma. Before, tupu anyị akwụsị, tupu anyị akwụsị, before we end the lesson today, ka anyị nyetụ ọmụmaatụ ụda mfe na ọmụmaatụ ụda arọ. Ọmụmaatụ ụda mfe bụ aka, aka n'otu a, aka. Ịnyịnya, ịnyịnya. Ịgba, ịgba. Akịdị n'otu a, akịdị. Ịgba, ịnyịnya. Ọ dị mma. Nke na-esote ya bụ ọ, ọbịa, ọbịa, ọbịageli, ọdịnala, ọchanja, ọkà. Ọ dị mma. Anyị ekwuola a, kwuo maka ị, kwuo maka ọ, ọ fọrọ ofu. Ofu anyị na-ekwube maka ya bụ ụ, ụ, ụkwụ, ụkwụ, ụdọ, ụdọ, ụgbana, ụgbana, ụgbọala, ụgbọala, ụgbọ. Ọ dị mma. A bịa na ụda arọ, ka anyị nye ọmụmaatụ ụda arọ ụfọdụ. Ede, eze, egbe. A bịa na i, ite, ije, ibe. A bịa na ọmụmaatụ o, obe, oke, odo, odo, okenye, oke, okechukwu. A bịa na u, ube, ukwu, that is waist, ukwu, ube, pear, ụzọ, path or door. Anyị bịa n'ihe omume anyị ụbọchị ọzọ, anyị eleba anya n'ihe ndị ọzọ dị iche iche dịka o si gbasara dịka o si gbasata ụda, ma ụda mfe o, ma ụda arọ o, ma ụda imi, ma akara ụda olu. Anyị ga-emetụcha ihe ndị a niile aka. Ọ dị mma. Biko pịara m aka n'akara like, pịkwara m aka n'akara subscribe. Daalụ maka isonyere m. Ka emesịanụ.